otu okwu gbara ọkpụrụkpụ Chineke na-agwa mmadụ niile dịka anyị hụrụ n'akwụkwọ nsọ pụta. Chineke na-asị anyị ka anyị pụta site na ndụ mmehie, ka anyị pụta site na ọchịchịrị nke ime mmụọ wee bịakwute Jizọs Kraịst onye nwe anyị. Dịka anyị na-apụta, mgbe ahụ ka anyị nwere ike ịbanye n'ihe nke ime mmụọ nke Jizọs Kraịst na-enye ụwa niile. Jizọs Kraịst bụ okwu na-enye ihe wee nye ụwa niile. Dịka nne anyị na-eri si enye anyị ike na ume ahụ anyị, otu a ka okwu Chineke na-eme na-enwegharị n'ime mmụọ anyị. Ana m ajasa gị ugbu a, pụta ka ị n'okwu Chineke. Ka anyị lee anya n'akwụkwọ Luk isi 19 n'amaokwu nke ise ya. N'akwụkwọ Luk isi 19 amaokwu nke ise ya, ọ sị mgbe Jizọs bịaruru ebe ahụ, o wee lee anya n'elu sị ya, Zakịọs, mee ngwa ngwa rịdata ka ọ gwara ya. Ị kwesịrị ịmata nke ọma na ihe Chineke na-achọ n'aka anyị bụ otu ihe ahụ ọ ga-abụ. Dịka onye nwaanyị na-abịakwute n'ụbọchị taa, ọ na-agwa anyị nke mbụ, bịa si n'ebe ahụ ị nọ pụta. Ị nọ n'otu ndị na-eme ihe ọjọọ, n'otu ndị na-ebi ndụ na mmehie nke pụrụ iche, ndị ori bụ ndị gị na ha na-eso. Onye nwaanyị na-asị ọ na-eche gị ịgbaghara gị n'abalị a. Ọ ga-agbaghara gị n'abalị a ma ọ nwe ihe ọ gwara gị. Ọ sị gị na gị si ebe ahụ pụta. Ka m mee ka ịmata nke a, Chineke gwara ihe anyị ga-eme. Ọ na-agwụkwa ihe ọ ga-eme dịka anyị na-eme nke a. Mgbe anyị mere ihe Chineke gwara anyị ka anyị mee, Chineke ga-eme ihe onwe ya si na ya ga-eme. Ma ị gaghị zọpụ nzọmụkwụ ahụ. Ị gaghị si ana m ekpebi n'obi m, ana m apụta n'ebe ahụ m nọ. Dịka m na-apụta, ana m atụ anya n'aka ngọzi nke Chineke na ọ ga-abụ ihe ga-adịkwasị n'ime ndụ m. Pụta si n'ebe ahụ pụta n'ọchịchịrị. Ịnọ si ya pụta, ịnọ n'ime ọchịchịrị, ị na-ebi ndụ n'ike, na-aga njem n'ike nke ọchịchịrị. Ị na-ebi ndụ n'ime ọchịchịrị, ị na-eme ka o kpuchie ihe ọjọọ niile nke ị na-eme. Onye nwaanyị na-asị si ebe ahụ pụta, si n'ọchịchịrị ahụ pụta. Dịka ị na-eme nke a, ihe ga-amụwa n'ụzọ gị n'abalị a. Ihe asịrị m nke a n'abalị a, ihe wee si n'otu aka ọ sị ya, rịdata. Ịnọbụ n'ebe dị enu, ebe ewuli enu nke mpako gị. Ị na-asị, abụ m dịka Nebukadneza. Onwe onye ọbụla dị ma ọ bụrụ na ọ bụ ime. Na-asị dịka Fero, ị nọ n'ebe ahụ ị nọ, ị na-eleda ndị ọzọ anya na ọkpọ oku nke Chineke, ị na-eleda ya anya. Onye nwe na-asị gị si ebe ahụ rịdata. Ọ sị gị rịdata, si ebe ahụ rịdata n'ebe ahụ i wuru onwe gị enu, ebe nke mpako gị ahụ. Si ebe ahụ rịdata, ngọzi nke Chineke nna ga-abịa n'ime ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. N'otu aka ọ mere ka anyị mata nke a. Dịka ị na-asị ebe ahụ na-apụta, dịka ị na-esi ebe ahụ ewepụta onwe gị, dịka ị na-esi ebe ahụ rịdata, onwe otu ebe, onye ga-agakwuru n'ebe ahụ. Ọ sị bịakwute m, ọ sị bịakwute m, onye nzọpụta. Naanị abụ onye nzọpụta. Ọ sị si ebe ahụ pụta, bata na alaeze Chineke. Dịka ị na-esi na alaeze nke ọchịchịrị na-apụta, bata na alaeze nke ihe, wee bịakwute Kraịst onye bụ ihe nke ụwa. Dịka ị na-abịa n'ụbọchị taa, ekele dịrị Chineke. A ga-enwe ọṅụ n'ime obi gị. A ga-enwe nwere onwe zuru oke na mkpụrụ obi gị. A ga-enwe ọgwụgwọ nsọ nye nrịanrịa ọbụla nke ị na-ebu na-agagharị n'aha Jizọs. Bịakwute m, bịa site n'okwukwe. Ụta ka anyị si abịakwute Chineke. Ị na-abịa na-atụ anya ihe n'aka ya. Ọ pụghị esi asị dịka Chineke nkwa o kwere anyị, ihe onwe ya kwesịrị ntụkwasị obi imezi ya. Onye ahụ nke kwere anyị kwepụrụ imezi ya, n'ihi na o kwesịrị ntụkwasị obi ya mere ị ga-eji wee bịa na-enwe nkwenye, na-abịa na-enwe nkwenye. Dịka ị na-ekwenye, ọ ga-agbaghara gị, ọ ga-agbanwe ndụ gị, ọ ga-eme ka ndụ gị bụrụ ihe a tụgharịrị. Ị ga-abịa site n'okwukwe nye onwe ya. Dịka ị mere nke a ugbu a, ọ sị na m ga-arịdata. Ọ sị na m ga-esi n'ebe ahụ nọpụta, wee si n'ebe a kepụ onwe m,
si n'ọchịchịrị pụta, wee bịakwute ya, wee bịa n'okwukwe nke m kwere na ya, wee were ya onwe ya na-abịakwute ya n'okwukwe nke ya onwe ya. Ọ bụghị naanị ọ bụghị mgbe ị nọkwa ofu ebe ma ọ guzo ebe ahụ iguze, dịka ya onwe ya na-aga na ọbụnadị ụlọ nke ahụ ewuru nke eluigwe nke onye nwe anyị na-ekwe anyị nkwa ya, na ọbụnadị ụlọ nna na-eto ebe bidi, otu aka na-eso ya wee na-aga. O wee sị dịka ya na-aga kwadoro ebe na ya na-abịaghachi azụ ka ya kpọrọ gị wee gaa wee nye onwe m. Ị na-aga eluigwe. Asị m ka ị mata nke anyị na-aga eluigwe dịka ị na-apụta, dịka ị na-esi n'ọchịchịrị wee kewapụ onwe gị, dịka ị na-arịtụta, dịka ị na-abịakwute ya, iwe bịa ka gị na ya yiri wee gaa, iwe gaa n'iru na-eso ya n'ihe ọbụla ka ị na-eme. Ị gaghị asị na ọgbakọ mkpọsa nke crusade abịago na njedebe, n'ihi nke a agbara m Kraịst alụkwaghị m. Ị ga-abụ onye ga-esa wee gaa sa n'ụbọchị taa, dịka na-ekpebiri ya, soro ya wee gawa njem ruo ụbọchị ị ga-abanye n'ebe ahụ nke ihe onwe ya gara ịkwadoro anyị. Ị ga n'ebe ahụ ka ebe na ana m achọ ka hụ gị. Ị ga n'ebe ahụ, mụ onwe m ga-anọkwa ebe a n'otu aka. Ya mere nke a pụtara na ihe a na-atụ n'aka nke anyị na-aghaghị imezu bụ na anyị ga-emezu, ọ ga-emezi ya ma ọ bụ na anyị ga-abụ ndị ga-abịakwute ya, ka eluigwe hụta gị n'ụbọchị taa na ị na-abịa. Mmadụ n'ime anyị na-abịa bịakwute Kraịst n'ụbọchị taa. Mmadụ n'ime anyị na-apụta, mmadụ n'ime anyị na-ekewapụ nwa n'ọchịchịrị, mmadụ n'ime anyị na-arịrịta n'ebe ahụ ewu na elu nke mpako. Mmadụ n'ime anyị ga-abịakwute ka ebe ị nọ, ka ebe ị nọ. Mmadụ na-abịakwute onye nwe anyị, na-abata n'ihe ya n'ụbọchị taa, na-abata na alaeze Chineke n'ụbọchị taa. Dịka ha na-abịa, ị gaa n'iru iso ya wee na-aga, soro m wee gaa. Onye nwe gozie dịka ị na-ewe n'aka gị nụ. Onye nwe anyị mere gị ihe ịrịba ama n'ime ndụ gị. Onye nwe anyị mere ka ị nweta nzọpụta n'ụbọchị taa. Onye nwe anyị dị njikere ugbu a ịgbaghara gị ihe ọbụla mmehie gị na-ebidu n'ime ya, nke ọbụla ị mere ị na-ebidu n'ime ya. Ọ ga-enye gị mgbaghara mmehie, ọ ga-enye gị nzọpụta. Onye nwe anyị ga-enye gị ihe niile chọrọ, n'ihi na ya onwe bụ onye nzọpụta. Onye ọbụla nke na-akpọku aha onye nwe anyị ka o kwuru, ọ ga-abụ onye azọpụtara. Ọ ga-abụ onye azọpụtara. Dịka o si wee dị, ọ bụ na ịbụ onye rara nwere rara wee bịa ebe a, ana m enwe ọṅụ n'ihi gị. Abalị abụ abalị nke ị ga-enweta ọgwụgwọ nsọ gị. Onye ọbụla hụdata isi ugbu a, mechie anya gị, hụdata isi gị, mechie anya gị otu aka. Dịka Moses na-ewelite ọbụnadị agwọ ahụ n'ọzara, otu aka ga-eweli ọkpara nwa ọkpara nke Chineke elu, ka ọ ga-abụ onye ọbụla nke na-ekwenye na ya, ka ọ ghara n'ihi. N'ihi na Chineke hụrụ anya otu a na o nyere ụwa ọbụnadị ọkpara ọmụ naanị ya, ka ọ ga-abụ onye ọbụla nke na-ekwenye n'aha ya, ka o wee ghara ịla n'ihi. Ọ gaghị ala n'ihi. Ọ gaghị ala n'ihi ma ọ bụrụ na onye a kwere n'ime ya, ma ọ ga-enwe ndụ ebi ebi. Wụrata isi ọbụla dịka anyị na-emechi anya anyị niile. Onye nwe anyị na-achọ ịgbaghara gị mmehie gị, n'agbanyeghị ka o si wee dị mmehie gị na-emiri n'ime ndụ gị a. Ọ chọrọ inye gị nwere onwe, wee nye gị mgbapụta zuru oke, onye mkpụrụ obi gị nwere onwe. Ebe ọbụla ị nọ, ọ bụrụ na ị chọrọ mgbaghara mmehie ahụ, ndụ ebi ebe ahụ, ebe ọbụla ị nọ, wonye aka gị nụ si onye nwe anyị, anọ m ebe a, ana m enwe ọgụụ akpịrị ịkpa mkpụ ọkụ. Achọrọ m ka inye mgbaghara mmehie Chineke. Nzọpụta gị dị mkpa. Onye nwe anyị, wonye aka gị nụ, wonye aka gị nụ. Ebe ahụ ị nọ ugbu a, wonye aka gị nụ. Ị na-egosipụta Chineke, ị na-ewetu onwe n'ala, ị na-asụ onye nwe anyị, ana m abịa. Onye nwe m, ana m abịa. Onye nwe anyị gozie gị ebe ahụ ị nọ. Onye nwe anyị gozie gị ebe ahụ ị nọ. Onye nwe anyị, ana m abịa ugbu a. Onye nwe anyị, ana m abịa ugbu a. Abalị a, ana m achọ ime ka m bụrụ onye ewepụrụ ọmụma ikpe nakwa ịba n'iwe nke Chineke na ndụ m. Wepụ ọmụma ikpe nke obi niile nke mmehie m. Onye nwe anyị, mee ka m nwere onwe m. Oge a, ụzọ anyị si agbagota wee dogota Chineke bụ iwetu onwe anyị ala. Ị ga-ekwu okwu wee so onye nwe anyị, emewo m. Gwa onye nwe anyị, ọ na-ewuta m n'ihi mmehie nke mgbe ndị n'ime ha. Onye nwe anyị, na-ewuta m n'ihi ibi ndụ nke erube isi n'okwu gị. Onye nwe anyị, ana m ayọ gị gbaghara m. Aga m ekpuchi mmehie m ọzọ. Onye nwe m, ana m ekpughe mmehie m nye gị n'ụbọchị taa. Ọ ga-anabata gị.
so Onyenwe anyị, ana m ekele gị, ana m ekwenye na abụrụgo m onye agbaghara. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ nke dị n'eluigwe. Onyenwe anyị, m ekele gị. Achọrọ m iso gị kpee ekpere ugbu a. Nna, n'aha Jizọs, ị bụ Chineke nke na-ahụ n'anya, onye obi ebere. Ị kwere nkwa na ị ga-eme ebere nye ndị ga-emere ebere. Isi na onye ọbụla nke na-abịakwuta gị na ị gaghị achụpụ ya. Ndị a na-abịa ugbu a dịka ha na-abịa n'ozuzu oke, gbaghara mmehie ha n'otu n'otu n'aha Jizọs. Fichaa ncheta nke mmehie ha, Onyenwe anyị. Onyenwe anyị, ana m ekpe na ị ga-enye ha nwere onwe nke ọ ga-abụ ha laghachi azụ, ha agaghị alaghachikwa na mmehie ha na-ebi ndụ n'ime ha n'aha Jizọs Kraịst. Ka amara nke Chineke rubata n'ime ndụ ha, Chineke, na nzọpụta zuru oke na-abata n'ime ndụ ha, Chineke. Nye ha udo na ọṅụ nke na-eso nzọpụta abịa. Mee ka o guzosi ike, Onyenwe anyị, n'ime ndụ ha, na ndụ ha n'otu n'otu n'oge a n'aha Jizọs. Tọnụ Chineke, Onyenwe anyị emegoro gị ya. Agbaghagoro mmehie gị, kwuo ya, agbaghagoro mmehie m. Ị nwetago nzọpụta, kwuo ya, enwere m nzọpụta ugbu a. Tọnụ Chineke, Onyenwe anyị sịrị na a ga-aba na mmezu, o wee mechaa bịa na mmezu dịka o kwuru ya. Ụgwọ nsọ na-abịa na mmezu n'ime ndụ gị. Ihe ịrịba ama na-abịa na mmezu n'ime ndụ gị. Nnapụta na-abịa na mmezu n'ime ndụ gị. Dịka ị na-anụ eme m nke ikpeazụ ahụ, ị ga-ahụ na ọbịa gị na mmezu na ndụ gị. Anya gị emechiri emechi ga-abụ ihe mepere. Ntị mechiri emechi ga-abụ ihe ga-anụ ihe ugbu a. Ọ bụ na iji ihe eji ayị aka n'ịga ije, ekpecha ekpere, tụfuo ihe a iji aga ije, mkpara iji aga ije, nwere onwe gị n'aha Onyenwe anyị, ị ga-aga njem. Ọ bụ na onwe ihe eji wee mee ka ụkwụ gị wee kwụrụ ọtọ, ma ọ bụ na onwe akpụkwụ nke iyi n'ihi na ofu ụkwụ ka ibe ya ogo, ikpecha ekpere wepụ, ị ga-ahụ na ihe niile ga-adị ka chichi si kee ya. Ọya kansa ga-ala, nghara niile ga-esi na ndụ gị wee pụọ n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu ka ebe ị nọ. Ọ ga-abịa na mmezu. Onye aka gị enu, otu aka nke ọzọ bịakwasị ya n'arụ gị. Nna, anyị na-ekele gị. Ị bụ Chineke nke na-ahụ n'anya, onye pụkwara ime ihe ọbụla n'otu aka, ị pụghị gharịpụ. Onyenwe anyị Jizọs, onye nzọpụta ka ị bụ, onye na-agwọ ọrịa ka ị bụ, onye mgbapụta ka ị bụ, onye nnapụta ka ị bụ. Onye nwe anyị na-ekpe, onye ọbụla n'otu n'otu ga-enweta ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nata nnapụta gị n'aha Jizọs. Nara ihe ịrịba ama gị, Chineke, n'aha Jizọs. Ihe nwere onwe nke na-esi n'aka Chineke abịa nye onye ọbụla n'aha Jizọs. Anya mechiri emechi kpụrụ iche ga-emepe ugbu a. Mepe ka hụ ụzọ. Onye ngwọrọ gwụrụ n'ụkwụ ị ga-arịa. Ndị nwere ihe ji wee kedo ụkwụ ha, ma ọ bụ ndị ụkwụ ha kpọnwụrụ akpọnwụ, ike Chineke na-emetụ gị aka ugbu a. Gaa njem dị ka Chineke si wee kee gị n'aha Jizọs. Ndị kpụrụ isi na ndị dara ogbi, ndị na-ada anụ ihe na ndị na-ede ekwukwu, mee Chineke, mee ka ha hụ ụzọ, mee ka ha nụ ihe, mee ka ha kwuo okwu. Ihe ọbụla bụ ihe ịrịba maka a chọrọ, mee ya ka ọ bịa na mmezu n'ime ndụ ha, Chineke. Onye nwe anyị, mee ka ọ bịa na mmezu n'ime ndụ ha, Chineke. Ka e nwee ihe ịrịba ama nke nnapụta n'ebe a niile, na ebe niile ha na-anụ olu anyị, na ebe ọbụla ha nọ na-anụ olu anyị ugbu a. Mee ka ha nwere onwe ha n'aha Jizọs. Emego ya. Asị m na-emego ya. Ana m ekpe n'aha Jizọs. Ọ bịago na mmezu. Ọ bịago na mmezu. Ọ bụ na onye ọbụla kpụrụ isi ebe ahụ, nwalee ha, anyị ga-ahụ na aha oge ụzọ ugbu a. Onye na-adịghị ekwekwu na onye dara ogbenye na-ada anụ ihe, lee ha anya ugbu a, gwa ha okwu ha ga-anụ. Ọ bụrụ na ị nwee ihe iji aga ije dịka onye ngwọrọ, chisa ihe ndị a,
kunie wee gagharịa, kunie gaa njem n'ihi na ihe ịrịba ama ewego ọnọdụ n'ime ndụ gị. Agwọ ọrịa kansa, ihe ndị a niile alawo, ṅụrịa ọṅụ n'ihe ịrịba ama gị. Anyị na-ekele gị n'isonyere n'ihe mmemme nke GCK ụbọchị taa. Anyị na-enwe ọṅụ na gị na ezinụlọ gị sonyere n'ihe mmemme nke taa. Ụzọ dị mfe anyị na-eji wee kparịta ụka pụsa n'ọwa okwu anyị bụ www.dclm.org/connect maka ọdịmkpa nke ekpere ma ọ bụ mkpa ọzọ nke ị nwere na ndụ gị. Onye nwe anyị gọzie gị.